so onye ihe ka mma asa tata ba anya bụ bosa akala aka n'olukwu na ibe anyị na-agọ n'ọgbọ bụ ndụ anya ba nwaanyị ejela ọlụ mmiri izu tata ndị otu ọgbanje udo mmiri ka ọ na-esiri ya bụ agba nwa ọka ndị otu n'ọnya ka ọ bịa ka o mere na mmezu ndụ mmiri bido tata gawa ka unu ghara ndị na-aghasa ala ebe aghasasa ndị na-agba egwu agbazina ndị amosu agazina ya unu kenye okie na di na n'oge nwaanyị abụbe di ya nwaanyị ndị ilo nwaanyị ndị akụlụwa mee ka ọ dị nnekwu a sị na ọnya bụ ibe anyị na-aga ọlịa n'ọgụ wee na-ayọkwa unu arụ ọkụ unu wefuli arụ ọkụ isi ka unu wefuli ndị ajọ mmadụ anya ndị ajọ mmadụ ka wacha na-ebu ọlịa mana onye ọbụla bụ ndị na-eme ajọ ibe a sị n'ọnụ nwa bụ ndị otu ka ọ dị ụlọ a sị onye ahụ mee nye ogbu ajị unu were ajị weli agụta ọnụ were kwuo onye ahụ ụgwọ na ibe ọbụla bụ ajị ibe nwoke ma ọ eme ya bụ nwanne anyị nwaanyị o nwere ka isi ibe anyị na-akụ n'ọgbọ wee na-ayọzi unu ka obele mbụ ka ọ ghara ibezi akụ obele mbụ ebezina akụ ma ihe ọbụla ibe anyị na-ayọdebe unu na ihe ọbụla onye mmelụwa ajụ ibe si welie wee kwụọ onye ụgwọ iwe onye metere ya dụrụ onye ahụ wee sị na tata dibe anyị na-agọnye ndụ arụ isi ike ibe akụ akụ ibe nwenwe ezigbo di ezigbo nwa na-ayọzi unu ka ndị kpọrọ ya si obi ya n'anya ele aka fụta igwe ọ na-eme ka ọ gaba agaba n'ọnya ka anyị na-ayọ esikunu gọzikwe nne gọzie nne ya gọzie ụmụ nwanne ya gọzie ikwu na ibe gọzie ndụ niile kwudoro m ọ na-eme n'ụbọchị taa wee na-ayọzi gị wee eze nwaanyị amụma mmiri wee eze nwoke orimiri wee eze nwoke amụma mmiri wee eze nwoke mmiri njide ụbọchị tata ga-ewe meli unu iwe ka ọ bụrụ odo n'igwu ekene unu ekene tata si na nzu na-edo n'ọya ka m ji wee bịa wee na-ama unu n'abalị ahụ nwanne anyị nwaanyị ọ na-ama unu nzu tata si unu ka unu maa anya nzu ya maa ya nzu na eke maa ya n'oye maa ya na abụ maa ya na nkwọ iwe ọma kpọrọ ya eru elu onwe ya evulu anyị sị na anyị kene ndị ya owe a sị unu sokwe na-ama nzu nke unu sokwelu na olile ọ na-emelu unu tata oke onye ọbụla lụrụ onye aka oke onye kwụsị onye ọ na ọgbọ ka ekpere ọgbọ ka o ji kpie ọgbọ ka o ji ya dịrị o ya ejide ogu jide ọgbọ jide emere ngene anyị sị na anyị kenele gị wee eze nwoke amụma mmiri si gị bịa ka ime ya ka ọ bụrụ oyi bụrụ odo n'igwugwu ọ wee dolie na eke dolie na oye dolie na abụ dolie na nkwọ ebe na-anọ n'azụ igbo a sị nke ọ ketewe oke iwe ọma anyị na ọgbọ ka anyị ji kpee ọgbọ ka o ji pere adịghị na okenala unu ọjị ọnya ka anyị ji n'aka wee sị na ya ghara ekwubu unu n'okwu ebe anyị na-ekwudebe bụ na ọgbọ wee soro ọgbọ lee ibe niile bụ ibe bụ ebumnobi ọ kpere n'ọjị mmadụ a na-akwa elotechi iwe ọma niile ọ chọrọ mmadụ a na-akwa ekpetechi iwe ọma niile ọ chọrọ mana iwe ọ na-agọ n'ọgbọ bụ ka ọ doli ya na mma ma nke o lotere ma nke o lotere bụ iwe ọma a sịkwa unu mee ka ọ bịa na mmezu na nke ọbụla bụ asị na-ejere elu onwe ọ bịa ya egbu onwe na ọ o metere ya furu wee sịta anụ n'otu ka ọ taa n'ibe n'agha Chukwu na ndị ana ka ọ lee nụ na ọ bụ anyị ya adụchakwu ọ bụ na ya mara wee be iwu na agụ n'ala anyị nso na-awụ arụ na-awụ ọ sị na anyị wee nwee mvunye enu ọrụ ya wee simite ọrụ ya ka nọ iwe sị na anyị enwe mvunye enu na ọbụgolo odo n'igwugwu ana gị nwaanyị afụta gị ibe
na anya oge nwaanyị after give ebe a na-ekwu anyị si na anyị kenele unu si na ya bụ mfunye elu ahụ anyị abụgo ya bụ mfunye elu ụlọ ya efunite elu site na di ọkọmeli nnukwu ada anyị anwa mfụtiri na site na nnekwu di n'ezigbo di na ya na di ya atọ ụtọ si na anyị kenele unu n'ọjị n'ile ọjị anyị ji n'aka ile ọma ka ọ ga-abụli ya abụli ya ile mmanụ anwụ nwoke bụ bịa n'anya nwaanyị bụ bịa n'anya ndị ya enyeli ya ka anyị chọrọ ndị aka obodo ọchụjie ma aba na ọbịa ya egbu onwe o si na oke ya relu aka a sị m oke onye anwụ ekwesịkwa na onye anwụ o si ka o mebie ji unu jee mee onye anwụ o si na ọ yara abụ ụlọ a sị abamụlọ abịakwanala onye anwụ o si na ọ nwere ka nne ya na nna ya lie aka ya a sị m onye nke amụta nwa nye elikwa n'aka ụmụ ya ebe anyị gọrọ n'ọbọ onye eji ezigbo di ya lụọ anya chọọ ya mma were ezigbo nwa chọọ ya mma esi na onye bụ ọjị ọ na-enye unu n'ọnya dị iwe unu gọzie ya ka ịgọ ka ole nke bụ ọjị nke ya n'ọnya unu na ya ya ata anyị gbọrọ ya atanụ anyị na-ekeche n'okeke gbuo onwe ya anyị si na ọgbọ ga-esolu n'ọgbọ lee anyị si ọgbọ solu ọgbọ lee Né? Ah, bonito. Isso? anyị si ndị oichi Oriri anyị si na-eme mmanya ka ụnụ ṅụọ na-eke ṅụọ na oye ṅụọ na agba ṅụọ na nkwọ anyị si ọgbọ ka eji kpe ọgbọ ka o ji ya dịrị ume na iyi emekwana ya adị ibe emenya ọbịa ya egbu onwe na ọka anyị gokwu n'isi onwe anyị anyị si na ụtọ ka atọ ụtọ na ya na di mmiri ga-atọ ụtọ na anaghị achụ di mmiri achụ na di mmiri so were achịkọta ọra adụm na mma ka ya na di mmiri ga-adị o wee dịkarịa edi nke n'ụwa a sị m gị na ya na-abọta ụtọ gị na ada anyị nwaanyị tọọ ụtọ na ọgbọ ka ekpere ọgbọ ka o ji ya dịra ume meni eyi eyinye ndị na-eyi egwu eyinye ndị na-emebiri iwe mebineri Aya. Wata machine no. Mmadụ ebe ọ bụrụ dis ka. Anyị so na anyị kenere unu na nke bụ nnekwu ọ na-enye unu nke bụ oke ọ na-enye ndị ụdị Oriri ana oke ọ na-enye ya uru ka ime enye oke n'ihi emi oke na-eke ihe emi oke n'oyi ihe emi oke na na-enye oke na nkwọ a sị ya bụ ibe niile ọ na-ayọ ọgụ na-enye ka ọ fụtalịa iwe ndị na-achị ya nwere ada ndị ọ na-achụwa ada ndị na-eme ya ji unu jezie mebeba nara ji ibe ahụ ka anyị na-asị ka ọ na ndị ya na bido taa na isi aghara awazi ya na anya mmiri ga-afịa n'iru ga-afụ ọrịa agwọ na ebe ọbụla ọ zọrọ ụkwụ ya bụli odo n'iru na ọ ga-anọ n'azụ ọ na-eme n'azụ na ọ ga-anọ n'iru o mewekwa n'iru mere n'azụ na ọ ga-anọ n'etiti ka nje na ọ ya akwụ nke uwe na mmafu anaghị egbu agwụ anyị si na ọrụ ka anyị kwulie na eke aja na anọ otete oke iwe mana ibe anyị kwuru ele anyị kwuru n'ọkụ ọ ga-adị n'okwu ka anyị kwuru n'isi onwe anyị ise Egbenamma Ejiegbundiilo daalụ nnukwu nwoke
Adaugo ọka. Adreesị ọka. Nnukwu Adam. Ọgazigo. Wetere na ego oyibo ka anyị chọrọ. Wetere na ego oyibo. Ego oyibo. Ara anyị na-ajọ ma ego oyibo. Ndụ. Ise. Chọwa na ndị ilo. Ise. Ya ọbụna ya eme ya ji ibe unu ekwukwana ka onye ahụ na free. Ise. Nke ọbụla onye menye ụba ji ibe wee na-aji iwe 1 million. agụta ọnụ ka unu wee kwuo onye ahụ. Ise. Anyị na-ayọ unu. Ise. Anyị ma na ndị ajọ mmadụ nọcha. Ha bụ ndị ajọ mmadụ ahụ. Nke ọbụla onye chee n'isi a sị unu were jee kwụọ onye ahụ ụgwọ. Ọ bịa ya egbu onwe na ọ bụrụ ajọ ụgwọ. O mete na ọ ga-evu. Anyị siela ekwu na ụka ọ ga-adọla ya na nke oyi abụ nkwụ. Nkwụ onye isi anyị nwa kwado jee tie ya aka. Aka na-abụ. Aka na-abụ. Hey. Mara etiche ndị. Isi ọwụwa ya anya. Ise. O buru esie ike. Nri na. Onwedugo nke enyelie na oliche ya na o nwere ibe ọ ga-eme. Ise. Asị ndị na-eme ya ajọ iwe. Anya sakwa mmadụ eme na ibi ya ajọ iwe. Mana onye na-eme omiwe jide ọbụ. Onye mee onye karịrị ma ome onye onwere ihe omeri onye aka ya dị ọcha. Ama onye na onye anwụghị agba na onye anwụghị. Asị ndị ọbụla ga-eme ya ajọ iwe. Asị unu jee gbaba babụ ndị ụgwọ. Ise. Nke megolo eme unu jee gbaa ụgwọ. Ise. Na ndị nkọrịka ya eche nke ba ga-eme unu ekwene ka ọ dị ile. Ise. Na onye bụ ibe anyị na-ayọ unu. Ise. Mana ibe anyị na-ayọ unu bụ ọganiru. Ise. Unu ga-eme ka ọ gaa n'iru. Ise. Onye na-ezigbo dị chọọ ọnya mma. Ise. Onye na-ezigbo nwa chọọ ọnya mma. Ise. Gọzie nie ndị kpọrọ ya sị bụrụ ya n'anya. Ise. Ele ya kafụtara ire. Ise. Oje obodo ibibie na-eje ọhụrụ alụ. Ise. A sị ọ gbatakwu ana na nwaanyị na-agba ana. Na-alụ n'ụlọ, na-alụ estate. Kewa na-ekwusi iwe. Steeti ọ bụrụ alụ. Ise. Asị unu melie ya. Ise. Asị ibe niile bụ ibe ọma ya ka anyị na-aga ọlụ ya n'ọgbọ na ọ ga-apụta ya. Ise. Asị na-enu be nne ya. Anya unu do na be nne ya. Ise. Asị ka unu nye aka. Nke a na-emeba ka unu menye ka ọ bụrụ obi n'ubiri. Ise. Before Christmas, December nwa. Arụ anyị na-abịa n'isi njedebe. Ka a na-esi na-arụ ndị Igbo. Anyị esizi ite na-eme mmemme ele ka a na-eme ya na Abua. Nne ka ọ bụ. Ibe nna ayọ unu. Ise. Wee sị na anyị gọọlị ọbụọ na eke. Ise. Abụọ. Nkwọ. Ise. Wee sị na ụka anyị na-ayọkwu n'isi anyị niile na-ebe. Ise. Anyị na-eketa oke ibe ọma. Ise. Ise. Mmiri anara enwe ilo. Ọsọ Igbo ndụ. Ọkụ mere. Adaugo ọka. Igbo ojii na onwe ya. Mkpụrụ mma. Udo adịgo. Anyị elibego. Nene ka ọ dọ. Ọsụkwasị. Ogedu, have you seen this one before? No. Have you seen? Surprise. Eze nwoke amụma mmiri. Eze nwoke amụma mmiri. Anyị si na Adaugo. ọnya bụ aja ka ọ chụgolo. Nke wala abọ bụ ka ọ dụrụ. Nke wala abọ bụ gị ka ọ dụrụ.
ịgọzie nye ise chụgharịa anyị mee ka ọ dụle ya na mma mee ka ọ dụle ezinụlọ na mma ise esi tata dị iwe egwu agba bido ozugbo taa ọ ghara nkwa izu ka ọ ghara nri ọnwa ise ọnụ melie iwe ọma o wee nyelu unu aka onye bụ na iwu unu ga-eli ise maka na unu na-emeli ụmụ unu a wee nwee ike na-emeli unu ise agbara aka bụ nwata eze iwe eji ma nwoke iwe o mere eme wee sikwa unu gọzie onye ise gọzie ezinụlọ asị ndụ na-achụba nwere ada ndụ ha na-achụdakwuo na mmadụ kabarụ ise na-achụkọta mmadụ achụnago onye anwa ebe dị ya mma eziokwu osi na ekenele unu Oge ndị bụ nke